bụrụ nwa Chukwu dị itelu maji onye mmija mmadụ bụkwa mgbọdụ ọlụ na-abịakwa n'oge maka na taịmụ bụkwa ego ehere na mụ na gị elu ebe n'obodo oyibo erite mụ na gị lụrụ lụrụ ebozi amụ na-asụ nwaanyị ka mụ na-akụzi ebozi amụ na-akwa nwaanyị ka mụ na-emezi ebozi amụ na-akwa nkụkọ ka mụ na-aga ezigbo mmadụ ịba alụ dị n'ọlụ ibute ezigbo pasenja n'otu mmadụ ga-akarị na moto gị ibute ndị otu ochie ogbu na pasenja ihe agbalịrị aka wee lụrụ ọka ihe agba aka wee lụọ ọka otu egwu nwaanyị na mmanwụ ebunu otu egwu nwaanyị na mmanwụ ebunu na-adụrụ Emmanuel Nwankwọ ọcha obotere ide n'Afrịka n'Enugwu ide bụkwa odogbunu ọnọta dike mma nwanne kene ide anwụlụ ide agba atọrọ atọ dị ọdụ n'Enugwu ụfọdụ si na-ego Emmanuel agbụsigbo fọma kọmishọn and kọnsa fọma nkịtị n'oge nke gị oke mgbochi gị ya ekewe ọnụ ụkwụlụ njọba ekwuo mgbe Enugwu ukwu mgbere mmanwụ ebube ekene dịrị mmanụ mmehie Chudi nwoke onye n'Enugwu ukwu odumodu bụrụ ike na Abuja chief egweneta ọ bụ onye osimiri ọgaila chedo na n'ime ego ndị mụ na na-adị mma na-eyi oke ego ka mbụrụ egwu n'elu ụwa sọrọ ọyị m n'ọka ozi ike nge wanụ n'ọka ozi ike nge wanụ n'ọka ọ sị na mma agbalịla okwu n'anụ na-adịso ọrụ ụmụ ya tụrụ okwu odumeje ọrịa mere odumeje ji gaba ọka anyị ebecha ikpe ikpele n'ụmụ okpu ọka anyị ebecha ikpe ikpele n'ụmụ okpu ọka o mere etu ugwu isi emesie ime ọka odumeje dela ọkọ yọba Anambra site gbara alụmọ afọ ibe ngwere onye akpakwala ibe ngwụrụ ji apịa m Johnsi na-arụ mgbe kaba akịka fuo Anambra dịka ọgbara alụmọ mmadụ a na-etiere odumeje anya odumeje dela ọlụ Chukwu Chukwu bụ egozie enyo wee mebe pala wee karịzie anya o wee kọba pala n'ike onye kwubezi akụkọ ọjọgọ mana anya lụba ọlụ Chukwu ọ bịara ego ya kọnyere ndị mmadụ na-agbụ na ndị ekechiri ekechi erike nne ọ rapụ mmiri oyi egwude egwube nnote ọrịa ka eji wee gosi anyị ibe egbenye o mere ka ugwu isodọba Anambra steeti gba ya alụmọ rapụzie ndị odumeje ka ọ mebe onwe ya odumeje nwanne m bịalụ ndozi n'ụlọ ekwuru ọmụ ka nkwụta onye n'ọbụ n'ime okwulu ọgba n'ọsọ o nyụrụ nsị nke na anyụma mmele ya ka nchọrọ ụka nkọrọ eti mana onye ọbụla na-atụla aka ya obi anọ na-atụla aka ya ịma na mbaka na-atụla aka ya ebube mmụọ na ụhụ na-atụla aka ya odumeje na-atụla aka ya n'ugbo kristian pati na-atụla aka ya kristi oluka na-atụla aka ya ụmụ nwaanyị n'Enugwu na-atụla aka m ite abata na-atụlụkwa aka ya atụ mere nne m na-atụlụkwa aka ya mana onye ọdụ olụwa ka o si alụ onye ọdụ olụwa ka o si alụ ọgwa m ife anyị lụba nke gị ka nlụba nke m enuru iwe odogwu bido tata wee gabazie Ifa batagwo ni abata odogwo odogwo wonu dem basa ye meyi ko lo nse ọma na me do che me ti ma ye kwe na ka wonu kolo ndo ye bukwe ma ti no ọma mani ifa bata wele go be sa maru ala me mezi ndala ni mego ọma iku kan je mezi rogo ke mala da no ma ne go na babulu mo so ọma ma ne go na atuzi aya ka so pe mo iku kan je atuzi ko na iku kan je ala lo zo na ọma onye dụla ajụ ekwetara Anambra ọra kekene ọnụ na-ekwulu ala prọfet Nwari Jọfọ ọma nchụgba eleke Enugu kwuru onye ozi ọma African man ọmụ na-ekwu Anambra
You see?